Obodo oyibo bụ ọnya. Ọma gị ịzọba ndụ gị. Ọ bụ na ọma gị ikwewa akwa alịrị, ọ bụ na ọma gị bewe akwa, and ọma gị ebe a ka ife mgbu gị ya ebido. Onye ọbụla n'obodo oyibo bụ onye nwụrụ anwụ na-aga ije, especially gị nwa bụ onye ogbenye na-abịa obodo oyibo ka ị bịa biri ebiri wee kpọta akụ ihe eji wee zụọ ide, ihe eji wee zaa ide. Ịkpatasị akụ ahụ ihe eji wee zaa ide, ife mgbu ga-ebido, because onwere n'obodo oyibo nwere obiọma, onwere n'obodo oyibo nwere udo mkpụrụ obi. Obodo oyibo dị ka ife a na-asị, a na-akọrọ anyị sị na ndị mmadụ na-agwọ ọgwụ ego. Obodo oyibo ka a na-asị gị na the rich also cry. Obodo oyibo bụ ọnya, ọma gị ọma kpam. Ozugbo obodo oyibo malụ gị asị ọnya, afụfụ gị n'ụwa ga-ebido. Maka gị nwa na-aga chọọchị, gị nwa na-eje ịgba afa, asị gị na Chukwu ga-enye gị visa, na ọ na-afụ visa n'isi gị. Ekwa ma pastọ ahụ ma dibịa ahụ bụ ndị amụmụ ya, China bụ ndị amụmụ ya, because onye ọbụla Chukwu nafụ n'anya ọ dịnye visa o. O nwere ka Chukwu ya esi wee kpọpụ gị na be nna gị, kpọga gị n'obodo ị na-amarọ, kpọga gị na exchange praise, isi nọ ifeọma ka ọ bụ. At a point ihe eche nọ ifeọma ka ọ bụ. Ekwa mana ife nye gị bụ ala ịtọ, 3 years ife mgbu ga-ebido, and o bido ya na-ebe akwa na-etikwa mmakwara. Ala ịtọ ma ala ise, o nwere n'obodo oyibo nwere udo mkpụrụ obi, ma mụnwa ma ndị ọbụla onye ọzọ, especially ịbịa n'obodo oyibo ka ịbịa biri ebiri na anya ka ngwa gị ịchọọ ịbịa obodo oyibo bịa holiday, nke a dị iche. Yes, gị nwa kpatara ego ịbịa obodo oyibo bịa holiday, nke a dị iche. Mana ị nọ n'obodo oyibo, Chukwunna wee kasị, nke kacha njọ bụ onye ga-ego, Chukwunna nye ya ego n'obodo oyibo. Onye ga-ego ihe anazi ana. Onwere onye anọ n'obodo oyibo nọtegoro aka, onye amụ n'obodo oyibo na-ana o. Onye ọbụla na-agwa gị na onye n'obodo oyibo na-anata, asị ka ọ bụ. Onye ọbụla nwetara visa from Nigeria, bọsị ahụ ị nwetara visa from Nigeria, bọsị ya ka ife mgbu ibido, bọsị ya ka afọ ibido. Mana m amarọ, gị nwa amarọ, mụ nwa amarọ, ka ngwa ife ya efesi n'obodo oyibo. Obodo oyibo dị ka ndị slave, ndị elelele. Onye ọbụla nọ n'obodo oyibo dị ka slave. Mgbe gboo, fa na-eji shen bịa nwụrụ anyị na be anyị, nwụta anyị n'obodo oyibo. Mana kịta fa na-enyezi anyị paspọtụ na be anyị, n'ihi nye anyị paspọtụ, werezie indirect spiritual paspọtụ nye mụ na anyị na-abụ, kpọtasị anyị obodo oyibo ebe ọkụ na-enwu n'elu. Ekwa iwe fụzie na ihe enweta ego ahụ, nweta ọkụ a, nweta that good life, mana mkpụrụ obi gị ga-efunarị gị. Ndị na-agụ Baịbụl si ka ife ihe enwetasi n'ihe enweta ihe niile dị n'ụwa na mkpụrụ obi n'iyi, otu a ka ọ dị n'obodo oyibo. Chukwu kpọtịa ya ọka ịnwetazi ego ebe anyị bewezie akwa ka ngwa ife ihe face that point ya, onye destroy ya family value, your reconnection process o, ife niile ihe eme n'ụwa, ma ịnụ di o, ma ịmụ nwa o, onye destroy ya. Yes, onye destroy everything bụ plan ka onye kpatara na nwaanyị bụ ọbịa na-anụrụ di bịa obodo oyibo, ịnụ die afịa alụ. Onye anụgodo a na o take a long time, ma amụbere nwa o take a long time. Nwaka amụbere nwa, anụbere nwaanyị na Igbo bịa obodo oyibo, ihe plan niile ayasa, oya anụzi nwaanyị ya, oya amụzi nwa amụ. Ọnụgodo anụmdi obodo oyibo bụkwa anụmdi obodo oyibo, ọ na-akwa enwe isi obere oge ọyasa. Udo na mkpụrụ obi adịkwa n'obodo oyibo, udo na ịfụnanya adịrị onye bịara obodo oyibo. Mụ nwa n'ebe a amarọbọsị mma n'ije. So gị nwa nọ n'ụlọ ka na-akwa ka ịbịa chekwa enye eche, nene ife onyonyo a antụsa anya ka onye ọbụla nene enye, maka na ije obodo oyibo adịrọkwa ofere. Mụnwa bụ ife a bịara abịa na iligreti esi ọbụkwa na mmalụ. Gị nwa nene ife onyonyo a n'obodo oyibo na iligreti kwa esikwa na ọ bụrụ na ị malụ, gwa onwe gị eziokwu isi na-asị, ma ị na-akwụkwa n'ime obi gị si ọbụkwa na ị malụ na ya bịara obodo oyibo a. Mụnwa na-ekwue kwa ụbọchị kwa echi niile ma ruo nwanne echi na-asị ọbụ na ma pụrụ ije a. Ụmụ nwaanyị ibe m ndị mmalụ my gender na-ekwusi ọbụkwa na ha mana ha ya pụrụ ije, maka na obodo oyibo ya edile gị buchi ya aka klọk gị azụ, bute nya azụ, kpuchie anya fa
ihe enweta good life a nweta ọkụ a na-agba n'elu nweta mmiri n'ụkwụ gị ya echu mmiri echu mmiri dị n'akụ mmiri na-agba ebe ọbụla ị nọ ọkụ dị good life a dị mana mkpụrụ obi ihe efunarị mana obi ụtọ ịma nwere obi ụtọ onwere obi ụtọ ihe enwe nakwasị ya na adị mma nọrọ adị mma naba adị mma o nwere ndị nwụrụ iyi ndị kwubigoro si na ha ya nara ana Igbo na ha ya anwụ n'obodo oyibo maka gịnị ije obodo oyibo adịrị ofere bifo ibinye ije a chee echiche asịkwana na pastọ si gị onye ọbụla pastọ kpere ekpere ka o wee nweta paspọtụ o eji bi obodo oyibo si pastọ got back to sender si pastọ na o nwere ihe Chukwu gwa anyị na-asị ka ọ na-asị ezigbote asị ka ọ na-asị bikos onye Chukwu na-afụ n'anya onye enyela visa ka ọ lapụ ana nna ya jebe obodo ọzọ chee echiche banyere ya